Saul eji ebe edibe onye agwa na ya mejọ Chukwu. 1 Samuel 28 from verse 1 ego ya ọ bụ na ndị Igbo anaghị azụ na chi ya ga-eme ife kwesịrị sacrifice ya to the gods of the land. Anyị ama nwe ihe anyị na-achọ ọsọ bukwe masị bukwe 20 times a day na-ebukwu masị ndị Muslim ara egbula m na-achọ nke eme gịnị gbagọrọ agbagọ ọ na-ekwuru mmụọ be nna ya bụ na-eje were envelope nke na-eje akpagharị nwaanyị akpụrụ akpụ masị ka m na-enye gị ekpere ka Igbo nweta ihe a na-achọ ebe a ga-esi nweta ihe a na-achọ ụkwụ aga na nwa eji weme gịnị Igbo ga-alaghachi azụ. Ọ bụrụ Igbo alaghachi azụ onwekwe ebe anyị na-eche anyị ga-efe chi anyị sọ nsọ ana anyị mee ihe kwesịrị ka anyị mee n'ala anyị ka anyị wee nwee ndụ. Jeremiah 6:16 ọ sị ịpụta n'ụzọ gụjuo ese kere ụzọ ahụ ụzọ nke nna gị ha mee gịnị soro n'ebe a gị ajụta mkpụrụ obi ya ezumike. Out of Apostle 24 verse 14 Paul sị na ya ga-ekwupụta nke a nyere ụmụ mmadụ na ya ga-efere chi nke nna ya ha fere ya na ezinụlọ ya ga-efere ihe a gịnị chi ahụ nke nna ya ha mee gịnị fere. Ọ sị I will worship the God of my ancestors. Out of Apostle 24 verse 14 ọ ga ịmata na ha amata nke bụ eziokwu nọ aghụghọ ka eji na-eme gịnị na-ekpusie ihe ma ofu ihe ma gwa today onye ji aghụghọ ka ọba jie aghụghọ wee jikọọ ya. Ndị ụka ji aghụghọ wee buatara anyị ụka aghụghọ a ka ụka ejikọ mee gịnị kụzi eziokwu adọzie. So ife nchi mechi okwu a bụ onye alaghachi azụ fee chi nna gị ha dịka anyị kegara n'akwụkwọ dị iche iche malechi gị ha sịrị na-efe arụsị obi alọnaghị mmiri asịrị na-eme dibịa obi alọnaghị mmiri. Ọ bụrụ na Saul eji ebe edibe onye agwa na ya mejọ Chukwu. 1 Samuel 28 from verse 1 ego ya about the date of gịnị Samuel. Onye sị gị na nna gị nwụrụ ọgbagoro eluigwe asị ọ dịkọrọ n'igwe ntụ jee gụọ ya 1 Samuel 28 ka ị mara ebe Samuel si wee bilite ọnụ ụgbọ afọ ogogo ka o si megide osi onye nrịta iwe gụọ ya mgbe nwaanyị na-agba afa Sọl si onye ka ị fụrụ na-ebilite ọ sị na onwe onye yi uwe ọcha si na na-emegide na-ebilite ọnwa nọ Samuel ka e Samuel gbaziri elu maka ndị nna ha nwụrụ ọnwụgwọ nna ọnwụgwọ ọ ka ya bịa na mmụọ na-ezighị ozi. Samuel pụtara n'ụgbọ afọ wee zie Sọl ozi wee sị ya ka ihe ga-eleba ime gịnị inye m nsogbu. Ebe Chineke gbapụtara ya azụ n'ihi na a sị gị mee akọmọdeti ndị niile nọ na obodo esi na ndị abụ ndị ọgọ mmụọ chụsịsịa ha fortune tellers ndị nke a chụsịsịa ha Chineke ka o kpuchie anya ya ọsị ya for that n'ihi eme gịnị na gị ma na ezinụlọ onye eme gịnị ga-abịa ebe a nọ Sọl feti ya onye so na eluigwe amaka ka a gbara egbe pasọ n'ụzọ were ọsọ ka ebe ọ na-agbara ọsọ ebe ọ so na eluigwe amaka a na-ekwu ka ebe a na-eme ọzọ ekwu ya na-esi ihe ya nri ozi ọma na-esi ka ọ na-afọ ya ka ọ na-aga na n'elu otu nlaghachi azụ fekwa Chike ala na gị ọ bụ na ihe merie anyị na-ala ogbe ihe m amụrọ ihe ekwu nwatakịrị sa bụrụ kakarịba mkpụrụ nke nna ha agbagharịala abụ m onye ọjọọ. Ọ bụrụ na m bụ mmụọ be nna nkịta eme m ife ọjọọ mana ihe bụrụ mmụọ ndị mba ọzọ na-akpagharị. That's why Paul ji wee kwe na out of Apostle 24 verse 14 ọ sị I will worship the God of my ancestors. Tony Chineke anyị ụka na ego inwe ego ịmanụ Chukwu n'ụka ịbụrụ ogbenye ịmanụ Chukwu n'ụka believe it or not. Ọ bụrụ na ndị a na-agwa ụmụ anyị eziokwu ị gaghị ekwe ka mmadụ bụrụ ogwe simenti na-akpa ya na meru. Ọ bụrụ na na-agwa ụmụ anyị eziokwu agbachote ilu ndị ọcha dị eme etu a ebigo mme
many places, here many countries. No child here if I knew people can zombie. Zombie oh zombie. Zombie oh zombie. Zombie no go marry unless the pastor tell him to marry. Zombie no go eat unless the father tell him to eat. Zombie no go move unless the man of God tell him to move. Zombie. Ofe na-ewute mmụọ na ụfọdụ ndị nọ n'ife a ma nke bụ eziokwu. Ụmụ nke bụ eziokwu. Gwana all status are status. All status are status. All status are status.